Igbo ekene m unu dịka anyị si wee malụ na anyị na-akpọku ndị nkụzi ndị Igbo ebe ọbụla anyị nọ, level ọbụla ị na-akụzi, biko oge elugo ka anyị pụta n'ama wee were Igbo wee na-atapịa wee na-akọwa ife ọbụla ọbịa ka anyị chọrọ ịkụziri ụmụ anyị. Anyị nwere 5 states na Nigeria bụ nke ndị Igbo. Ọ ya amagbu onwe ya maka na asụsụ nke Igbo ifuru na-asụ bụ nke ndị be anyị. Ka steeti ọbụla pụtara, onye nkụzi ọbụla ịma alụ si ya pụtara n'ama, si ya pụtara n'oge elugo, si ya tipụta. Ọ bụghịzi na classroom ka a na-anọzi, ife ọbụla etu ọbụla eyesi wee kụzie ya n'ọnụ Igbo, n'ọnụ bụ unu, pụtara na ama n'oge elugo. Ọkwa ya ka nsị ka mme ka unu malụ. O nwego ndị kwuru ya bifo m wee pụta, o nwego ndị jikwu Igbo ekwu okwu bifo m wee pụta, mana nsịkwa ka nsolu n'etu ọnwafa si eme ya ka anyị ncha wee pụta ama ka ọ wee dịba. Mụnwa na-eme nke m, ọkwa obodo nọ na Bangkok, Thailand, wee na-asị na ndị Igbo ndị nkụzi ka anyị pụta na ama Igbo makanụ ya.